Biko, ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mata na ndị Igbo kwenyere n'otu chi, mana ndị Igbo matara na e nwere amarachi. Amarachi ahụ dị asaa. Achọrọ m ka anyị rute otu n'ime amarachi ahụ dị asaa aka, mbụ Imo, Imo mmiri. Biko, ọ bụrụ na ị bụ onye Imo, achọrọ m ka ị mata na ị bụ onye mmiri. Amakwa m na ị ma ebe ọnụ Imo dị, mana achọrọ m ka ị mata ebe e nwere ama Imo n'ala Igbo. Ọ ya ebe m si bịa. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Biko, enwe m ike ịga n'iru ma m ekeleghị ọha nwe eze. Ekelere m ndị nze m ọzọ, ekele m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Biko, ihe m na-asụ wụ Igbo. Ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo na-eso m. Ihe m jiri asụ Igbo wụ la izu ka mma na nneji a ga-esiriri ụlọ mara mma pụọla ama. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị dị ndụ n'ala Igbo, ihe ị bịara n'ụwa bụ ịnọchi anya ndị Igbo. O nwere ndị na-abịara nọchi anya Igbo na-ala ala ya tupu ya ma mụ na gịrị aka. O nwere mgbe ọ ga-eru mụ na agha apụọkwa, ndị ọzọ abịakwa, maka ọ bụ epu epu kwesị onye amụrụ ya mụta ibe. N'ọgbọ anyị dịka ndị Igbo, anyị kwesịrị ị na-eri ụwa ọma anyị, maka na ndị nna anyị memechara anyị ihe niile. Ha chọtara ihu Chineke n'oge chọta amarachi aha dị asaa, otu onye Igbo si na-ekpere Chineke na-aka nka. Kama anyị ga-esoro ụzọ ahụ ndị nna anyị ziri anyị, anyị soro nwa bekee hapụ nna anyị. Lee ebe anyị nọ, anyị efuola ụzọ, mana ebe ndụ ka dị, anyị ga-alaghachi otu Chukwu si kee anyị ka ihe dịrị Igbo la mma. Asị m, ị bụrụ onye obodo Imo, bịaba mata ama Imo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo